Movement. Ndị ọ dị n'aka already. So this is the greatest support that has come from any other zone. And what it means that now, ụmụnne anyị kwụ anyị n'azụ. 100%. Ya gaba, anyị apụọ. Mazi Tunde North, I saw what you posted, that all your men don't go Tinubu side. I feel somehow inside me, and I feel pain somehow deep inside, but no wahala, obedient, no shaking. Mazi Tunde, make I tell you, eh? Your men will go Tinubu side no reach 20, but the people, the Nigerian people will believed in you, reach 100 million. The Nigerian people will love you, will love your platform, will believe in what you do, reach 100 million. If you don't know, know it now. You don't need to cry, brotherly. People will love you. History will remember that there was a person, there was a man called Tunde that want Nigeria to work. You don't need to para, Baba. You don't need to fear. Me, I know all these people. Oh, I know them one on one. Oh, they know me. Some of them, they get my number. But you see this period, anybody who betide you and you know me, and you bring out your video, you show say still movement with the support, I go come more conscience post you for my platform. I know they put sentiment in wetin I dey do. After election, if you feel say me and you no go be man again, say if you see me for road, no go greet me. Bye, awa. Game on. Tunde, akwana, akwana, you go dey feel pain. Na human being go disappoint you, no be ghost. Na human being go run am, no be ghost. So it bound to happen. And once again, I want to thank you, Tunde, because I know say big offer go dey come where you dey, but you reject am. You wanted Nigeria to work. You want to see where Nigeria work. Baba, God bless you for that. So make wetin person do no pain you. Na person wey you know go disappoint you, no be ghost. You dey hear me? Good. So back to even Jimaga wee bịa taa. Unu afụgo na ara. Unu akịta akabara na ha ncha niile. Unu akabara. Wee nọ n'egwu a. So ha nwere two agenda n'obi. Ka m na-edo unu anya na one by one na make una dey understand. So ha nwere two agenda n'obi. One is ha na-eweta allocation na na aga na-eji ala ụlọ wee na-ele personal interest. Two bụ ka a na-ebunata tramadol ka o nwee easy access, because ha na-azụ tramadol, ịghọtago? So n'ime da tramadol aba na-azụ, a na-stress fa too much. Anọkọta ajụ asa, sị gị that na no India na-aga, India na-aga. Anọkọta sị na India na-agazi na ọka esi tụrụ Kotonu. Anọkọta sị gị mma na etinye na Kotonu na ha akụchie ha na-agbaghala, a na-stress fa, ịghọtago? So anọkọta asị mba na Kotonu a na-agazi, ịghọtago? Na ọka ha si Dubai, ka ha si Dubai wee bubata ya, ịghọtago? Ehe. So fa need the presidential clearance ma ha na-ebunata data trama, ịghọtago? So ọ ife fa na-azụ bụ ife a. So ife ha na-eme ihe niile a kịta bụ ife ha ya agba ha meelu Tinubu, ịghọtago? Ehe, Sheyi ha na-ebunatazi ngwa ahịa akpọ Sheyi, Sheyi ya wee nye ha easy access. Ehe. But ha niile nke ha dị aware that na ọ bụrụ tata, ọ bụrụ tata ka o bido, ịghọtago? Na onwego ndị mere mọda na ebe aba na-eme zuo ezo mee ya ma disappoint ya fa, ọ wee wụlụ nke a gosi n'ọkụ, ịghọtago? Ehe. A ga-edisappoint unu. Ee, Orji Uzor Kalu, jee jee jụọ ya mgbe o bido politics. As of 1996, Orji Uzor Kalu has been the governor of Abia State. O kwesịghị ozi ị na-eme ihe ọ na-eme na na-ede stress ya onwe ya na-eme ka o please ya Tinubu. Kwesịghị ozi ị na-anyụ nsị ọ na-anyụ n'ụlọ ụka, ịghọtago? But still and still, ọ ka na-eme ya to show you say e no easy, ịghọtago? E no easy. Ehe, so this they go stress you. Blame unu ba ha ga-stress you nchenu nka ha nwa ihe. They don't like you as an Igbo man. So agwụgo m unu ife ha ji eme ife a niile ha na-eme na so nche ịmụ ebe ha si ebute ego niile afa ji akụ that lifestyle afa ji oppress unu n'ọkụ. Ọ trama, afịa trama ka ha na-azụ. Ee, echiche trama bụ obere ego a na-adị n'igwe azụ dị trama na a na-adị n'igwe makwa ihe bụ mmadụ ikuchi 140 feet tramadol. Ihe a na-agụkwa gị ihe anọkwa na billions of naira. O chere trama bụ ikuchi bicycle na China? Ee, ọ nnukwu ego ka eji azụ trama. So a na-adị n'igwe. Ee, a na-adị n'igwe, ịghọtago? So if you know me, mụ na gị na-agba malụ wee sị na ya na-eme ife city movement wee gbaa ya n'ọkụ, m ga-aka obi. Emeeli gị video post wee ịchọ ka anyị saa ya ese ebe a yawa. Game on. O nwerekwa onye atụrụ ụjọ, ịghọtago? Eji na alị na anyị eji na your personal interest wee kụọ ma moral engine, ma ọ kụọ moral ndị mmadụ engine asị. Ịmara ife ọbụla ị na-eme, mee ihe off social media. Tony Elumelu na-support ife a na-eme, but ọ na-egosi ya n'ọkụ. Ọ nọ nwoke na off camera. Otedola na-support ife a na-eme, mana ọ na-egosi ya n'ọkụ. Nwoke na off camera. Dangote na-support ife a na-eme. Onye ọbụla ọsọkwa gị bụrụ iwu na ọsọ, congratulation, ọ na-egosi ya n'ọkụ ọsọ. Tinyere ọgbaghara, tinyere ọgbaghara, tinyere ọgbaghara, tinyere ọgbaghara, eze Jizọs, tinyere ọgbaghara, tinyere ọgbaghara, tinyere ọgbaghara, tinyere ọgbaghara, tinyere ọgbaghara, tinyere ọgbaghara, eze Jizọs, tinyere ọgbaghara, tinyere ọgbaghara.